asini ba wona maro go magana makware no zo mada asa ni no go magana sno si bia na barondo wasi ba mama ki ajiri bakwiru za kero cha sa ya ji woro baro wagare nkoje mbo go magana ho oji ojigaro mbo na ho cha o ma cha oro kwano Thomas si karan patakuche ya okwu maka na obo na ebete him manaka ona ekweta na mmoje ebe na agonko oje majo nwata chikanti ko nne mba ajira o magana tazu were nganga bari ku nne yoso okodo okosiri me makana mbwa nkubo na bana adama na banya dareno waji wereza kuni yoso ntuti yakuona na kuchikana bakarisi na mwatakira na mwereza karuche na rotakona aka nibo polisi seretere makana onye ona jiro to esi we ichi kuboro nabo amara gwo oji nsi oche weba nwetakwa nke ohu no gbo nu ka akanye mo no sande ba aye no ni neji nwa ya repota aye kuru ka na eme aye buru kwa na oza bata na egwu ike ji aye nke ahụ a oye gwa wa bi oturu go special ene ne beje all subtitle we na bako ha neze ndegwu mi na adoma nsi ana olu gba ye nwere wezi na obi anure yi na orugwo ko tuchi ja ka ibie maka na chikeru go amaru gwo ko ji adugo na mbido mbo batero ji sina wa bu yu go na mu go ji putu wa weza wezo munno na abanye na nwanne dia na ekwete na ozo nwa ogbu ijiro ko chi na-eso na ozo eji ahoke no gbo but that is by the way maka na memgbe je kworo n'isi ọkọ pere mpe ewesi na nwa ewu tọrọ ka ọkpade nnekwu anakwa na eme ya eme ya bụrụ m ube kene mbinie ka nje kene ebe ọha ndebe ike njibiri na egwu ike ji anyị nke ahụ a maka na ihe ụsara egbe ya wụrụ na anụ ufe na isi enu obi eji atọ naghị n'ala n'ihi na ọ na-ana ka anụ ufe niile na-akpata ihe nriju ọhụụ ha ya bụrụ mbata ya kene maazị Clement Ikechukwu Owunna MFR MPOM nnaziri ụzọ na Okigwe ọzọ igbo ndụ gburugburu mbụbo Owunna Nduka Amarda Eze the second ome ka hụrụ n'anya of Imo State University ọ bụrụ bụ nwa ka eme Nduka na ndị Izuọgụ Chairman Board of Trustees PSO Owunna Foundations Chief Executive Officer Starline Nigeria Limited omepụrụ ọha na eze oke mmụọ Okigwe zone ji eme ọnụ a na-ekwu ekwu a na-eme eme mbụba ka eme Ugocha a sị na ọ ga-adịrị gị na mma ọkwa ji anụ m aghọta ihe ị na-akọwa tụma ya dịwadịnụ omemgbe aje kwuru na arịrị nwụ n'ime nkata wee sisipụta nkata ka esuo ya ọkụ ya dị aka mgbụrụ egwu abata n'obi ọkpara ka Uchendụ Ogbuneke ka nkene oke nwanne m ji eme ọnụ a na-ekwu ekwu a na-eme eme nwanne eme nwanne ya ọ maka o sidịrị nwanne ya Chief Nelson Ọkpara ka JP onye ọma ejeje mba nke mbụ na arọ ndị Izuọgụ ideji mba na ide atọ niile ọgọdọ mkpuchi ọtụ ụmụ Afrịka aka akọrọ na mba n'ụdị namba nwa ogidi Ugocha ezi ọgọ Uche Onyere amaka ma olokọrọ ụmụahịa agụnwụ ụzọ eje nkọnkọ isi sekpụ ntị onye ọma na-atụ mba ndị Igbo na Detroit Michigan isi ahụrụ kwawa okpu oke nwanne mmadụ mbụba bụ ka eme Ugocha anyị ekene gị ọhịa ekwuru ka a na-emenụ ghara ya maka na ajọ ọbụla a na-egbu ama aka onye nkwụcha anaghị eso ebi n'ime ya eburukwa na mbata na Obi Nwankwọ Okeke Ikpo na ndị Anicha Obi n'Ugwu Emire ka nkene ebe omeghara uke akụ enwebe ndị Igbo niile Maazị Jude Ugochukwu Nwankwọ Ugogo ọkwasị aka ọkwasị Obi n'Ugwu mbụba ọtụwa ọgbajie ugogbe eji ama atụ akụrụ etiwe okwu ọgbọgụ nwanne ụmụ Igbo na Lagos State a na-ekwu ekwu a na-eme eme Chairman Chief Executive Officer JU Nwankwọ Global Links Limited Director Okwasi Holdings Limited Chief Executive Officer Ugo Gold Global Resources Limited mbụba Anicha Obi n'Ugwu Emire oke nwa ji eme ọnụ ọhịa okwu ka a na-eme agbakọ m ndị mbụ na ndị egede ndị rụkara ọgwụ na ndị gbakara aja ngosi onye ọrụtọdozie ntị na ana na orugwe na mgbe anyị esiwa ngwugwu ederi ka ebupụta n'ahụ a maka na mbọsị ọbụ na nwoke kwụrụ ụgwọ isi akụ nwaanyị ka ọ tụrụ chi oke ụwa ahịa nwa wee na-agbakọ ụmụ okorobịa ndị nji eje mba ngosi ọma nke o ji n'egwu aya ha n'ihi na oge egwu eruonu maka na ọ na-adị eburu ozu buru ọgụ ihe ọ naghị adị ezekọ ude na mma
ọhịa kwuru ka a na-emenụ ọkwa ji anụmanụ ihe na-ekwu ụmụ okorobịa asịsị merie ka ọ bụrụ egwu maka na akwa ọkụkọ anaghị agba mme n'ihi na akwa ọkụkọ gbara ọbara ma na-ajọ ya bi n'ime ihe azọchie m n'obi ọnwụ mere onye buchi ọkpara kata na ndị okwu ikiri ọgụ ka nkene wosi na nwata bụrụ ọgaranya obere nwa ego na-ehubere isi Prince Injinia Edu ọnwụ mere Edu Mbasi oke mmụọ oji ego eme ọgọ nwa okwu ikiri ọgụ akụ na-ebu nwa one of ọrụ ndị izu ọgụ ọgbara ụzọ ọha ndị Igbo na Winnipeg Director CN Railway Company Limited Winnipeg Manitoba Canada ezu ụmụ okorobịa oji moto eme ọgọ nwoke ọma dị mma eme nganga anyị ekene gị abata m Chief Chukwujekwu na-alụ akụ ihe ka one of ọrụ ndị izu ọgụ ụzọ na-agba igbe nwa akụmatụ ụzọ rụgwa ma site oji ego azụ oku na Mbaise enyi ukwu nke mba ukwu anụ ka enyi hitere nsa amụọ dike na mba rịrị ana Director April Oil and Gas Company Limited Aba Chairman Chekus Oil Nigeria Limited Director Akumata Petroleum and Allied Products Limited the indisputable oil governor oke nwa Akumata Akumweba omepụrụ onye ọ na-ahịa ahụ a sị na ọ ga-adịrị gị na mma ya wekwe na ha agbagote mgbe o ji eme abụọ na-ata mba gburugburu ya na-agbazete ka mmata kelee Prince Victor Chikata Dike JP Senior Elder Mbabadike otu ozuo mba isi obi nwa onye eze nwanne onye eze ọbasa mma Ọbasanjọ onyinye ọmachi nyere ọha agbarịcha ngere guru gene nwụọ Chairman Chief Executive Officer David Park Nigeria Limited Director DC Victors International Limited Ikenga Wizọgụ omere ọhụụ ụwa niile nwoke ọma ọ ga-adịrị na mma a sị ihe dịrị mmadụ kparachi gị obodo ji agbanyerenụ maka na egbe na ọkụkọ anaghị azụ otu ahịa ka mgbịrịgba agbagote kene Prince onye bụ Chike anọ ojigo odo eme ọgọ arụsị ọka nga one of ọrụ ndị izu ọgụ igwe omenyere ndị Igbo na Denmark agbara ọhụrụ gbuo ehi gburugburu na Europe Chief Executive Officer Canusen Investment Limited Nigeria and Europe ọkanga oyoyo mma ka eme Igbo meziri ike arụsị chie na agbara ọgụ a sị na ọ ga-adịrị gị na mma na narịta na onye buru mmadụ ụzọ bana ọhịa ka ọhịa na-ebu ụzọ echekwa ụmụ okorobịa a sị na ọrụ ka anyị abalị ihe kwurụpụtara ya kene Prince Isdor Azụike Enekwa Zubites Mbụbụ Ugochi Enekwa nwa nwoke ụmụ Enekwa na ndị aka eme Ugocha omeghara uke nke mbụ na arọ ndị izu ọgụ akara ugo ndị Igbo na Europe aka ji ọnwa ọdịnala ụmụ Igbo na diaspora Chief Executive Officer Panesia Investments Limited London Chairman Panesia Bureau de Change Malaysia Pte Limited Chairman Panesia Imports and Exports Limited Nigeria and South America Chairman Panesia Magnetic and Allied Products Limited Asia Subitex onye mmelite nwoke ọma ọdịnala na arụma n'aka ekene Prince Galaxy anaghị Chukwu eze ama ama JP akụchinyere nwata eze obidigbo nke izi n'Enugu ụmụọnya Director Galaxy Intercontinental Limited Amsterdam Poland ọkọkọtara jee n'ubi onye ọzọ n'ụwa n'ọkwa dị ịkụkọ ka ọ bụ akọkọtakwara ọgụ ugwe jee n'ubi mmadụ ụwa dị ịkụkọ ka ọ bụ ihe ọbụla ị na-eme n'ụwa ihe ọbụla ị na-eme n'ụwa ihe ọbụla ị na-eme n'ụwa Chukwu kere ụwa na hụzụ gị ihe ọbụla ị na-eme ihe ọbụla na-eme na-ewu aga ọbụla esiri bite ndụ n'ụwa anya na obi na-enekwe gị anya na-obi na-enegbo anya na-obi na-enegbo aga ọbụla esiri bite ndụ n'ụwa Chukwu kere ụwa na hụzụ gị anya na-obi na-enegbo anya na-obi na-enegbo aga ọbụla esiri bite ndụ n'ụwa Chukwu kere ụwa na hụzụ gị nekwa okporo ụzọ be anyị na-ebe akwa na-ajụ anyị ndị zi mba ji arụ ya ụzọ be anyị na-ajụ n'anya ajụjụ ndị zi mba ji arụ ya okporo ụzọ nne gị sochara gba nagụ gbarụ ya nwanne gị soro bụ ya kwado ụzọ gị onwe gị ọ na-agbakwu ikwu na ibe gị na-agba ya ọ bụzie ka ọchịchị rugo n'aka iwe buru ego ya bụ ụzọ dọkpuo na onye riri mgbe bụ na-ejikwa ibi ụgwọ maka anaghị ama ama ekele Chief Chike Okonkwo JP ozuome ọkwụnọ ezi ihe riri ọbara aka nọ na South
onye ka oto bụrụ unu dịkwa nke ahụghị anyị oriri anụ enyere enye nwe ogbenye nsị mmụọ ọbịa kwa ya ụgwọ ya ụlọ Priscilla Anugo Ọbasi Obiọma na-eche ndụ lọla chụpụ nwoke n'isi oche Adaọma Igbo unu si na Kansas City, Missouri, USA. Ọkwa nwanne anyị gburu ya bụ ụzọ nwanne anyị ọzọ wee gbuchie ya nwanne anyị gburu ya bụ ụzọ nwanne anyị
obi n'ime ọkpasị obi abaghị obi n'ime si obi abaghị obi n'ime okpoko ji wee na ụjọ pụta n'ụzọ ụgbana ka ọ na-amagharị bịa wute ụkpana atọnwa oje nepe anya n'ihu nekwa oge ibiri ka ọ na-abịa n'ihu ọ bụrụ ụkpana abụ ihe n'aka si ya bụ nagara ụmụazị ya o wee bụrụ ụkpana abụ nwa anya gasị ahụ ọrụ na ụmụazị ya mana ọ maghị na o jighị nwa maka na obi abaghị obi n'ime nwanyị a ga wee nara okpoko ụkpana jụbati ya ajụjụ ọ jụbati ya ajụjụ si ezi chi m ọ bụrụ ka ụwa na-adụ ọ bụ ka ụwa na-adụ ọ bụ ka ụwa si adụ wee ọkụ ụwa na-adụ ọ bụ ka ụwa na-adụ wee ajụjụ nwaanyị a ga na-ajụ chi ya na ọ na-ajụ ajụ nwoke n'ụzọ jụwa nwoke ajụjụ otu nwaanyị n'ụzọ ajụjụ mbụ ya ajụ ya ọ na-ajụ nwoke ma nwaanyị onye ozuru n'ụzọ jụwa ajụjụ ọ na-ajụ ọ bụ ka ụwa na-adọba aga ụwa na-adụ wee na Chukwu emegbe ihe ka o si chọọ anaja agbaziri aka nwaanyị ebe agụ nwaanyị aga na-eme nwoke okoko ekele mana ajị maazị Musa Ugochukwu Okoro okweghị na n'ogo n'ọrụ ndị izọ onye amụtaghị nwa na ajụrụ ya ọha nwa ya ọkọ mara nweghị na na-ajụ ya ọha ụmụ ya ija mara mara mekere mma ọ bụ ihe mere ka ọ na-azada ọma kachie enwere ọgbọrọbịa kwekere mba na ha ana nja gbaziri aka nwaanyị ihe agwa akwa nwaanyị aga na-ebe nwata nwaanyị eje were ọnụ ma debe nụ mmadụ be mmụọ tie anabaghị bara m ọgụdo ọgụ nke ahụ bụrụ ọbịara ihe nke ahụ bụrụ ọbịara okerịsa ọgụ nke ahụ bụrụ suru bamba okweghị izu n'orugo ọnwa ya bụ nwaanyị wee tụrụ ime mmụọ unu ọnwa nwata nwaanyị ụkọ nwa na-akọbụ wee jee amụ amụ ọmụta ụmụ ejima unu ọnwa nwata nwaanyị na-enwere aṅụrị ndị ọha obodo na-enwere aṅụrị ọ bụ iwu na anamaghị amagbere ya ọgụ eke kere ụwa gbagwa ọgụ ọhụụ n'anya ọgụ nke ahụ bụrụ ọbịara okerịta mene mene keke na ọfasị ụmụ okorobịa nọ n'onye mene asụsụ obi ya ọkụ o obodo kwuru ka a na-emenụ Sunday gwa Ebonyi steeti Sunday dry cleaner sekurite gwa ka a na-anọtụ na-agbanwe ya n'anya oge na ụmụ okorobịa na-agba egwu agbazọ ya aza Pascal Ọfọ ABK arụsị ụmụ nze ji eme ọnụ tinye n'egwu ahụ ụlọ ochi aka na yọrọ ọkụ ma bịa keta na onye kwere ụmụ okorobịa sị m nke onye na-eme mara ya ahụ abata m prince enyi nna ya dike nna nyerugo dike na ọgbọgụ nwanne ọnde dị na mba na arọ n'izu ọgụ ike mbụ ụmụahịa dike dị n'aba agụ Madrid director Florent Integrated Services Limited nna nyere best automotive Nigeria Limited arụsị dị n'aba ọzamba kpọrọ ya oke nwanne mmadụ a sị na ọ ga-adịrị gị na mma onye kwuru ka a na-eme ebe ma agbagote Chief Ndụbụisi Kanụ JP onye mara ihe ese okwu ndụpeti izu ọgụ mmiri ụwa niile mmiri na-ehu ehu nwekwe nke buru Kanụ ọgaranya obi dị ọcha traditional prime minister atụmatụ ihe autonomous community na ọrụ ndị izu ọgụ chairman chief executive officer ndụpeti Nigeria Limited Makọdị o mepụrụ onye ọ na-ahịa ahụ nwoke nwokere ka idozika a sị na ọ ga-adịrị gị na mma ebe agbagotere n'aka ọkpọrọ ha igiri High Chief Samarik Ọjị Nzebiokwu mkpọrọgwụ ọjị oke osisi nke mbụ na owere aka ọgba o mepụrụ ụmụ okorobịa na ide atọ chairman chief executive officer Kimbas Pharmaceutical Company Nigeria Limited ọjị fada a na-ekwe ogbu a na-eme eme Chief Isaac Onyebuchi nwata kwupụta eke nke mgbe na amaechi akara gwongwo chief executive officer I.O. Onyebuchi and Sons Electrical and Electronics Company Limited number 81 Hospital Road Aba ọgaranya na-emesi mmọnwụ ike nwa obili ata mes nke maka nnukwu mmọnwụ a na-akpọ arụsị mkpụrụ ichi mmọnwụ ọhaneze na-eme nnene echege m Ochendo Ikechukwu Chukwuka IKB International eze aka ibie nke mbụ na-abata ete director IKB Electricals Nigeria Limited number 80 Hospital Road Aba IKB
Obuwo buwete n'uzego Mubake mugocha Arusa tabiro nye mani ye Akutinye nwata Obuwo uzwa naro ndizo Hallelujah 7 times Ujeba zoku Oke mani mawani ye Asinoga adireke na mma Iya abe kwa mana Prince Sunday Nkatuku mbono Nkatuku parumungu ye Ane kwa chara ane tochi Atweje mese obi nizoku Saba ndu ugocha Obuwo hima werugo Ujetunye Yelitu sani with plenty money Director of Operations Jimperson Transport and Haulage Company Nigeria Limited Jimperson Oil and Chemical Company Limited Jimperson Imports and Exports Limited Jimperson Construction and Engineering Company Nigeria Limited Okwe Hima Werugo Asinoga Adireke na mma Igwe na mazi Ugochukwu Okawa Ugobuzu Ochake Kemuni ihe n'izobu Uraba Buyekete Mwibezi hii na goro mmụọ Director Okrop Ventures Nigeria Limited Okogo na Ebongo Aya Bagote Mazi Dono Abasi Bombasi General Omi Ocha Bukuru Omesireze na Olu Ugobuzu Ochake Akati Ugonaru Ndizobu Businessman Based in New York, USA Oke nwanne ji eme ọrụ